Are you going to interview? You are going to interview. Okay. Excuse me, sorry. Hold on.
House Committee on Chieftaincy Matters. To Audrey's Brochi Abogote.
niile dị ebe anyị na anyị na-atụba nnọọ anabata uru anyị na-achọ udo anyị na-achọ ka ịfụnanya dị ibe a gwara anyị maka nna anyị wuru nri na ọ nọ na-anụ kama ọ bụ ebe a na-anụ ọgụ jegbuo obe onye ka anyị ala ebegoro nọ na ndị chere ndị igwe anyị na-akaba ahụ na-ekwu okwu dị nlo ka anyị wee bụrụ ofu wee na-adị ndị igwe niile nọ ebe a na ọ ga-adịrị ụlọ niile mma o kịta ka anyị ekezi ọjị wee nabata onye ọbụla n'anyasị Enugwu nwere 18 villages dị very deep ọ na-enyere anyị aka ibe anyị na-eme and ibe anyị na-ekwuru na the name nri na the name is synonymous with udo peace and udo ka anyị na-achịkọwa na be anyị anyị tụọ ọrụ si na ebe na Anambra steeti na ọrụ anyị nwere chere udo Enugwu ọ bụla ndị na-akpa aghara ala kama ndị na-akpa aghara Enugwu na mgbe maka na anyị nwere udo n'Enugwu ihe were adịla anyị mma o ibe niile anyị na-arụ anyị na-atụ ego azụ n'ọnwụ iwe itinye iwere na-ede ekpere ibe ebe anyị nọ ya anyị rụrụ ala 11 months museum anyị atụrụ ego wee lụ ya o nwere akatamkpo ICT center anyị bido aka gara aga wee na-alụ n'ime arụ anyị na-abata ọ na-erugide ọnwa na anọ na ise anyị emeghe ihe mgbe anyị meghere ihe that IT center o nwere nke dị ya n'Enugwu na Anambra steeti ọ na-enye anyị ọṅụ maka na anyị nwere udo na kabinet ndị kabinet ndị nne mmadụ anyị nwere udo na ya udo wee na-aṅụ wee jide Enugwu ukwu niile wee kejikọọ wee nwezie ndị otu ọdụ eze wee na-eme udo ba mma ndị otu ọdụ eze abụ na-akarakwa arụpị aka na akpaba na iwe dị ebube kwa arọ ọ na-asụpe ele ahụ ewela millions of naira wee leta ndị dibe nwụrụ anya na ndị ọzọ niile ibe na-aga ahụ ndị ọzọ wee mụta n'ọrụ ha ndị iyom na-emekwuba mma na-emekwuru ndị mmadụ ba mma na-eme ka Enugwu na-aga n'ihu dị ka ọ ga-eme n'ọhụ maka na udo dị na be anyị onye ọbụla na-enwere ibi ya ndị nze Enugwu na-eme mma ndị nze anyị na-akpọba ndị nze dị nsọ ndị nze na-eme n'anya na iwu anyị na-eke ọnwụ otu wee dị onwe ihe mere ibe anyị na-asọ na-akpọ ndị nze na-ekenye ma ime ibe anyị na-asọ maka na anyị bụ ndị ndu onwe ibe anyị na-asọ anyị ma ibe anyị eme ibe ndị nze na-awụ alụ ibe anyị na-awụrụ alụ anyị na-akpụ alụ anọbụ n'isi obodo na-asụ ndị nze Enugwu a na-ekele ụlọ ike unu na-enye aka be anyị na-adị n'udo ka anyị udo na-agazi enwere ibe eji ekwu okwu redio ọ rụkwara ọrụ nne anyị na-eme ọrụ na kampen ya bụ anyị na-emesi ike nwanne gọvanọ na ebe a ibulu okwu a si ya na anyị chọrọ ebido pụrụ ọyịba anyị na-ekwu anyị na-abụrụ na Naijiria ntọ na ya wee bịa ọ wee mere kampen na anyị na-eche ya ede ama m na ya wee zụrụ ọrụ na-eme onye dị ndụ na-anaghị etinye mgbe ọ nọ ndụ mgbe ọ bịa na mgbe m nwụrụ chọzie ka ede ama mmadụ enye ma wee tie ọnwụ wee zi ibe anyị ọdụ mma nnọọ arụcha anya anyị emeghe na-anaghị abịa mma akpọkwu uru ka anyị niile wee nyere agụ wee debe ya bụ ụlọ
ma je mebere n'ọgụ. Chief Pat Mume Amadike Chairman Ibaro Commission Nadia Eche Mumi Thank you. Registration EPE 04FF. Registration number of Lagos EPE 04FF. Please, airway security alert. Then say no to give the data. For 1 minute again.
Eze Enugwu Ukwu na Igwu Ụmụnri. Ibu